UGWUMBA. Asị na onye na-eyo isi ya na-apụta. Chief John Okezie bụ ya bụ returning officer na ya bụ primary election ndị APC mere na Bede local government. Nke aha a na-afụ video ebe deputy speaker House of Rep Chief Kalu nọ na-ekwu na ya amaghị onye nke a na onye ma bụ Tinubu ewee gụwa votu gụọ ya 90, 1000, 1002, 1007, 1050, 2000. Nke a so na vidio mbụ pụtaranụ tupu anyị afụwazie ọzọ. Ịma na APC bụ ha bụ ndị isi arụrụ ana. Anyị afụkwana ma nke ndị NDC mgbe a na-agụ votu nke onye dịka Rotimi Amechi. Ya bụ na ndị ọzọ amụrụ nne maka na nne ewu na-ata agbụrụ nwa ya na-ene anya n'ọnụ. Ya bụ na ebe nsogbu nọzidị bụ na anyị jikwara nwaanyị mechie onwe anyị ọnụ na-akpọ sọsọ APC. Ụfọdụ amaghị onye chief bụ, ya bụ Chief Okezie. Ụfọdụ n'ime anyị amaghị onye ọ bụ. O wee pụtazie mee vidio wee kwu na ihe aha emere bụ AI generated video, manipulated. Sụrụ oyibo sụ ya ịma na asị na aka mmadụ oyibo. Sụjaa oyibo a niile ọ sụrụ n'ụdị na vidio aha anyị kiriri abụghị ezigbo vidio nọ nke AI. Agwọ otu onye fụrụ na aghọ eke. Ya bụ na mụ na Epetike nọ tata ka anyị tinye ya bụ okwu ọnụ ka anyị mara ọ bụrụ AI ọ bụghị AI. Ya bụ nwoke pụtara nụ ka ihe anyị nwere isi. Epetike ndị Igbo UGWUMBA odogwu na abụ anyị abịakwa ọzọ taa. Demenụ Epetike UGWUMBA ikiriri vidio ahụ ntakọdị enwere etu isi fụ vidio ọzọ maka na ọ sị na nke a abụghị nke ezigbo ya. Nwere etu isi fụgo vidio ọzọ ebe ọ gụtara ihe na maka na mụ na onwe m mechara n'eche ọ na nwoke amaghị m agụ 1 2 3 ọ na akwụkwọ ya na n'iyi egosighị anyị vidio bụ nke bụ ezigbo ya na-asịzi anyị na nke anyị na-ekiri bụ adịgboroja. Tinyegodo ọnụ na ya bụ okwu. ndị be anyị kene m n'ime na nwoke adọ wrong maka na vidio nke o kwuru ọ introduce onwe na abịa trader cause not businessman so ihe ọ bịara ime business and maybe as a businessman if ọ na-agụ abaha n'ụbụrụ ọ nọ ego ka oriri because na like you said ọ sị na nke a bụ adịgboroja AI ọ ka eweta original one ka anyị fụ because onye ọbụla ọ bụ aka na nwoke m nwadatara ma mụ na ya nwere ike ịgba ọmụ na ọ tọrọ m ya bịa na-akọghara ya anya. AI bụ ka o si eme AI dị iche vidio si eme if AI ya mana AI generated and ọwụ sọsọ APC na because na like you say NDC ADC nke Amaechi vidio ya dịkwa ha agụrụ 1 agụrụ na 600. Listen, ihe a na kịta eme bụ na a na-echebu na Nigeria dị bastardized mana kịta ọ na-apụzi out of proportion. How can we be doing this? And gị nọ na line ikwete ị nwere ike na-asị na ndị APC eme arụ gị bụ onye nọ na line agụrụ ọnụ agụọ after 11 agụọ 90 ịgba nkịtị. Why can't you raise your voice? Eziokwu na yes amara ha dị corrupt mana nke ọ dị corrupt maka ị nọ na onye nọ n'ihu gị agụọ ya 12 abịa na nke gị agụọ 21 ị ga-asị ya no. Epetike ọ bụrụ gị gasị ọ bụrụ na isi ya ego a gwara na a ga-enye gị ọ bụkwanụ na ofu mmiri n'anya. That is the problem. Ego ọbụla enyere gị it is guilty as ndị anyere gị because of one thing I fight corruption till doesn't Nigeria I can get involved. Now ihe a na-ekwu na this that same video na higher watch here agụcha maybe 200 agụ 11,000 agụ 12,000 gị bụ onye bụ next a na-agụ ị na-eme gịnị ụfọdụ n'ime ha na-amụ ka atụrụ Hausa anọmen nke a na-eme na onye agụọrụ like ndị akwụ na this option A4 agụgide gụọ mmadụ 10 ndị nke agụrụ echi ya zekwuru n'azụ. Are you so stupid? Emechara ife emesi na Nigeria adọ mma na ndị ọchị mebiri anyị ọwụ ndị ọchị mebiri anyị nke masị mebie a na-agụ 1 2 3 egoro ebe nọ achịna maka na abịa n'ebe na isigbo onwe gị na ebe ị kwụsịrị bụ 8 na mụ bụ 9 so kekịta agụ 90. That is how to correct all these things. A na-eme to you maybe enye go 2,000 naira or 3,000 naira. You lay your future, lay your conscience, everything about you. I blame ndị party. Ono bụ ndị kwụ na line agụchere etu a gịnị ka i kwuru? The reason why you were voice na agụ ya bụ ebe agụrụ 9
agbafe ego 15 isi no na 9 ka ego last and onye nke agụrụ 9 asị mba na kịta ka ego no 9 ka ego onye nke dị bụ 10 ka anyị bido these corrections o nwere ike na-aga ha n'ugwu Hausa na-aga ha na Yoruba mana ana Igbo ka anyị kwụsị na-eme nzuzu a aji kọbọkọbọ mala anyị ịhapụ ihe ọbụla ị na-eme ije kwụ na line from morning till whatever time ọ bụ anyị mechie enye gị peanut then you lekwa your future lay your conscience echi si na gọọmenti mee gị Ugwumba ndị a kwesịrị agba ha ọchụ Ugwumba ihe injinia na anyị ana m he na anyị anani no ama nwoke isi na ndị agwara ga kpọta maka o doro mụ na anya na ha niile abụghị members APC a gara kpọta ha si ha na a ga-achọrọ ha ihe isizi onye a kpọtara gwesi ya kwuru na line na a ga-agụ a na-ese vidio ka e wee mara isi ya agụkwa 10 usi na 10 maghere gụọ 50 ya si mba ị chọrọ ka ego a ga-enye ya na n'iyi ịma ofu ihe na-eme na Naịjirịa bụ na imirikiti n'ime anyị na-adịbeghị corrupt bụ maka na anyị enwebeghị opportunity issue corruption dị n'ime anyị maka na ọ bụrụ na anyị nwee opportunity anyị ga-egosikwa na ya bụ ihe n'ofu mmiri nọ n'ite asụ inwe ohere izu ochi ọ bụrụ na ọsha na-agụ ego na chọọchị nwere ike ọgụkata offering ọgụta 10,000 ọgụnye 1,000 n'akpa o doghị anya amakwu m na enwere na chọọchị ebe nwunye m ha na-aga pastọ bụ emechaa ya enwere ebe a ga-ede n'akwụkwọ tupu ewegewa na province ma headquarter ebe a na-ewege pastọ asha dị nka na iji nke eneta onwe anyị meanwhile iwu kwuru na ị ga-ede ihe niile dị ebe ahụ ka echichi na ya nyeta uwe opekata mpe a ga-enye ya bụ na ọtụtụ n'ime anyị ụmụ ihe corruption na ọbakwana na anyị n'ọbara kama na ụfọdụ anyị na-enwebeghị ohere bịaziri na-ekwu ọ dịka gasị maka na anụ nsogbu bụ leadership maka na onye nọ n'isi gosi gị na ya achọghọ izu gụwa nọ n'ọdụ amara na ọ bụrụ na izu onye nọ n'isi ejide akpa agha anya mana ebe anyị na ka anyị agwara na na onye a apụtana kpapuo onwe ya bụ Chief John Okezie o kwuru na ndị INEC supervisors nọkwa ebe ahụ ndị nyere ọrụ bụ ndị APC ya bụ sụsọ returning officer so ihe ọ bụbụ ịgụ 1 2 3 ọ bụrụ na ọ gụọ ya ọgụtaghị ndị INEC officer nọkwa n'ebe ahụ eche m ebe a ka ị ga-ebido tawa ụta mba mata ndị INEC officers ụta abịa ya tụnye gụrụ that nonsense ụta n'oge iwe onye agụrụ maka na enyo INEC officer mechaa ọ na-agbara ebe osi onwere ka INEC onwe ka ọ bụ na osi Abia steeti wee bịa onwe ka ọ bụ na osi Lagos ma Sokoto ma any other place emechaa ọ na-abịa nna ya mana gị nwa bụbụ na ka a na-agata like ikwuru ndị ọrụ ego ka ha bụ abịakwụ na line ha bụ members APC mana o mere one thing ha ya ama na cheat before election Tinubu ka eweta ndị bishop ndị agboro iche ha bụrụ ndị bishop ka ka isiri ha kịta ego na ka enyefa bụ n'efọrọ because o mere one thing ịmara o nwere ife ị ga-eme ụmụ affect ị na-eli from hand to mouth o nwere kịta ike akpọ gị nye gị 5,000 na kwuche ama na 25,000 na abụ na budget isi ji egote ndị mmadụ na-ekere 5,000 onye jere bute ụnụ rie 3,000 nyụnụ 2,000 n'olu 2,000 business then ekwu na why can't you stand up for once listen ọkwa ifuru dike bons ka na-abịa ọ bụrụ na ha godat ngusoro ebe ị nọ ikwe na-aga na-aba n'ikpe n'ebe ka kwụsịrị two things will happen ha rie ego trouble karịa maka ha rie ego na-emeso mkpesa ọ bụrụ na ha erighị ego gị na-emeso mkpesa because one thing bụ na ọ ya eme inwe ugwu that Professor go result ndị Abia return Amosi kedama the woman Nnenna Oti now the lady we go offer ya oju na I made the right thing kịta ịma na afọ ojuju ma tomorrow next years o wee retire nwụọ na ndụ a every time ogwu ya adịrị ya maka ụmụ ya ya inherit rijuo aka like others nke ya agwụna so kwụsị na ihe a na-eme eziokwu ndị INEC amagara ha dro corrupt INEC abụmụrụ ha ime corruption ndị pati bụ corruption encyclopedia mana gị bụ onye na-enyere ofe aka kere ihe ịbakịta isi na Tinubu ahụ ezigbo mmadụ ijeba mmiri izo nwa obere na Lagos a ndị keke asị gị na from 300 to drop to 500 gịnị Tinubu ko ife dị iche ibezigbo ekperima
landlord will increase the ego from maybe 100,000 to 300. Man, nke mana emie. Which is on open new opportunity for landlord, even more than that. Na na-ekwala onwe anyị ka na-eme ka onye nwere ya nwa. Ọ bụ na ịjụ na ya another thing na ya mee ebe nọ, they will change. O nwere ka asị gị pụọ, he kwuru ite esi gị pụọ. Epetiko ofu ihe mma bụ na ndị a na-eme ihe na ha ma ụdị ndị ha na-akpọta. Ịma na enwere ihe a na-akpọ weaponized poverty. Yes. So ọ bụrụ ajụcha ya na bụkwa na agụụ na-ebute mana ọ bụghị mmadụ niile bụ ihe nwere ike ịfụ nni si mba na nke a ga-ebutere ya ihe na onye ọbụla agụụ na-agụ imirikiti ga-abụ afụ nni amanjụghị ụda ma ọ nni alụsị ma ọ bụ nni ihe na eburugodo rie fọs ka mmadụ dị ndụ adị ama m so ihe na-ekwu bụ na ụdị mmadụ gị ama mkpọ ụdị mmadụ gị bịa soro mee ihe na ahụ am preaching na anyị na-eme kịta na gosiri na ọ bụrụ okwe ọ sịghị na ihe emebiwo mmiri agbarụọla ọ bụrụ na a ga-emezita ya bụ mmiri a ga-ebido n'isi isi wee mezita wee maka na nke anyị na-eme na eme ya ọ daasha ya ọ dị ka anyị nọkọta ịnụ na mmadụ onye taxi driver butere na mmadụ chefuru 5 million naira na taxi ya wee chọwa ya akụọrịa aka kene ya mgbe ụfọdụ ha ga-enye ya ma nruru ihe ọ ga-eji gba fuel ma o jichi azụ ụfọdụ kwana eme ihe na mana ọ igosighị na ọtụtụ ndị mmadụ dị ụtọ mkpụrụ akụrụ n'ime ha ọzụzụ enyere ha ka nwere ya bụ mmụọ Chineke na ihe ọ pụtaziri bụ na ọ bụrụ na anyị nweta nwuo a good leadership na ndị dị etu a ga-apụta maka na Chineke sịrị Elijah nwoke ma ị na-agba ọsọ iche ị na-asị na ọsụsọ gụwa na ya ka nwekwara 6,000 ndị na-akpọbere Baal isi ana ya bụ na ndị ezigbo mmadụ dị kema na dị ụtọ na ọnọdụ Naijiria kịta na na-eme na ihe niile kpọdoro isi n'ala mgbe ụfọdụ nnecha ya isi ka hapụ nwe mana ihe gbasara dat ihe na aha ana m eche eke na nwoke ma ọ dị m ka o megheriri emegheri banye pụtagodu ya bụ Chief Okezie ka John Okezie o megheriri emegheri banye pụtagodu kwuo na ọnya ma bụ ihe a maka na ọ bụrụ na ọ pụtagha tupu izu ụka na-abịa agwụ onweghị ga na-erotezie ọghọgo omenala o mere na steeti ọbụla iruo na ugwu Awụsa ha na-eme ya a na-emewe sensus emewe votin a na-akpọta kịrịkịrị ụmụaka a na-akpọta ma ehi gụọ ihe ọbụla ma ya bụrụ na ha wiri ikekwe ndị be anyị asịgo oke ebe ọ bụ na ndị a na-agụ ehi ka anyị weziri nọmba wee nyezie ha sị ha na anyị ma kpatara na enweghị ihe ọbụla Amechi mere na Rivers steeti ọ ga-eji gbata hafụ vootu Tinubu Atiku ga-eweta n'ugwu Awụsa maka na ofu steeti ga-enye ya dịka times 5 ihe ọbụla ọ ga-eweta na South maka na ebe ahụ na ọ dịgo established ime ya kpọta ma atụrụ kpọta ma etighara mkpe agụọ na ikekwe ọ bụrụ na ndị be anyị na-amụtazi ya bụ ihe asịsị ka e wuru nọmba mee nke anyị onye ma bụ 1 2 3 agụ efuzie na ọ mahazi agụ ịfụ na mmiri aba n'opi gbogbo. Okay, onya bụ the right thing to do. I mana such a load and not. But no more wanting ndị banye ya ma ndị banye get ntị. My argument is this. Ndị Hausa na-eme ya ha na manipulate both census, both election. Mana ka njụ ọnụ. Ka emechara ihe na-esi dị ha agha. Poverty capital of the world. Exactly. Ife na-eme bụ onye isi fa kpọkọta ha etu a gụwa ha ọnụ census manipulate manipulate poverty ha manipulate kwuru ya weaponize that poverty. Ndị ọbụla na-ebe mba ọkpa bụ ndị Hausa, ndị na-ebe mba aka bụ ndị Hausa, ndị na-achị atụrụ bụ ndị Hausa, ndị na-ere okpete bụ ndị Hausa, ndị na-ebutọta bụ ndị Hausa, ndị na-ekoro ekoro bụ ndị Hausa. So kerezi the benefits enwere ihe ọnụ ya ma mụ ọnụ na-eme destin ka poverty na akaụntụ nkụ n'isi o nwere ike lụọ n'ụmụ anyị na ụmụ anyị bebe mba ọkpa mana cities na anyị ka na-achịta ọnụ anyị mana ụnụ na-ezuzu ihe ụnụ na-ezuzu akpọọ gị nye gị ile conscience gị le future gị ọ ya eme ụmụ anyị affect na mmụnwa bụ Chidi Chidera epetike ndị Igbo ọ baghị uru ịkpọ nkịta si INEC kpọọ enye m kọmishọna onye m isi INEC dade ka ọ ya ebe maka na ihe sọkwọrọ gị butere ego ihe ma gwa gị because na ahụrụ ka manụ n'ụwa ihe ma gwa gị bụ ife ahụ afụrụ ebe ahụ ka m ekwu two things will happen eme ka nwaanyị nka return oti
n'anya na nke bụ eziokwu ka m gwara ụnụ ife na-emekọ etinye ma tata mara kwa ifuru nke a m nchecha ka mgbọcha ka nri tuo ana m agba ọsọ the worst thing ya eme bụ igbo ntata egbuo m next 10 years ọnwụ bụ ọnwụ na nnọkwuru next 50 years enwekịta abụrụ m problem nye ụmụazị achọrọ m ịbụ problem nye ụmụazị na ka onye ọbụla kwanyere onwe ya ugwu ụnụ emeta ka ndị Hausa enyeghị gị na-ezuzugharị that's what made ha blame politicians ha blame dynamic maka ha corruption bụ na ọbara ha mana gị bụ onye eji eme were sense gị rụbụ ife na-arụ ha megwu maka ndị na-eje ebu ballot box ndị ahụ bụ ndị amụrụ mụ na-ekpere ma na-ekwena ka onye soro na option F agụọ nonsense maọbụ ilu ebe a na-atụ vote achọghị use oge don't allow yourself to be used maka na emesịa ụmụ gị affect ma ụmụ m affect otu answer ma ya eme ụmụ gị bụrụ ekperima o nwere ike echi na ezuo ụmụ m if reason dị na so Ugwumba na-eti mkpu n'ime obi eziokwu si ụnụ wepụ n'aka n'ife ọjọọ ọ dị mma epetigo daalụ mpịachi okwu nke m wee bụrụ na John Okezie isi na ịgwa na ndị lọya gwa ndị solicitor ka ha onye ọbụla mere ka akpụpụ ya court biko ọ bụrụ na ị na-akpụpụ court tupu ịkpụpụ court ma ọ bụ bawa mba ka ị ghara ịga okenye ghara ịga megharị gosi anyị ezigbo vidio ebe ị gụrụ 1000 1 2 3 4 gụọ ya etu esi kụziere anyị na primary school ọ bụrụ na ị gosighị anyị ikpe mara nke abụọ bụ na ebe a gụtara 7000 n'ime ihe na aha anyị mara ka 7000 dị ibe 1000 nwere ifu chọọchị ma ọ bụ họlụ na-contain 1000 anyị maka ọ na aha ọ bụrụ na ofu single line na-ewetara 7000 n'ime ya mana na aghụghọ dị n'ime ya ịma ngụchanwụ 7000 under 40 minutes so na line ahụ nwere ike ishite Lagos ruo Ijebu-Ode na 7000 mmadụ mana ọ bụrụ na igosi ha anyị ezigbote vidio maka anyị mara onye idere n'akwụkwọ ọ gwago returning officer anyị mara onye idere n'akwụkwọ ma ọ bụrụ na igosi ha ezigbote vidio na etu isi weta onye ahụ idere n'akwụkwọ gụọ ya gụruo ya mara na ihe ị na-aga ime bụ ka ime in fact ọ kakara gị mma na imechiri ọnụ maka na a maara na before next week anyị ga-echefu ihe na-eme ka nke mere ji oyi emekwa ọzọ so na ọ bụrụ na ijiri nwaanyị mechiere onwe gị ọnụ onweghị karịa ịma ihu kịta a mara na m ihu maka na ị pụtara na-agụ ihe na anyị ma soro go ụdị agụgụ m ha jụrụ gụnụ until igosi anyị vidio nke m anyị kwetazie weda ma nke ọ bụ AI mana ọ bụ AI mana iwetazie nke anyị agwazie gị na anyị maara nwaanyị na-ere ogiri makwa na ijiji anya kpọrọ so nwanne imefere ya mana a ga-asị tupu ikpụpụ court ama m ndị chọrọ ikpụpụ court mana tupu ikpụpụ court maka na ya bụ ihe ekesa anya biko hazie onwe gị ọfụma ka mma jiri nwaanyị na kpuo ka Chineke mezie okwu ebetike ndị Igbo ọ dị m ka ya achọghị na ka emesịa